Group
oyilidia ngozi nwanyị ọma onye mmadụ ya oyilidia onye ọma na-eme mma ife dị mma na kwụ n'ofu na di na nwunye kwụ n'ofu nwa ofu arụ ofu okwu n'ofu omume olizangi nyekwa ezigbo mmadụ adịrị ofecha nke onye nene n'uke ezigbo mmadụ adịrị ofecha Bishop Okonkwo Odenigbo onye si n'ọba si bụrụ kanelino ife na-eme n'ọfalụ n'arụ mana onye bụ ibu makwa na-ebu na anyị n'iya ibu ụwa n'obu kanụ onye ọ dịrị mma ọma ego n'inu mana ife onye na-eme n'ụkọ na-eme Bishop Okonkwo ọnụ obere nwa onye ọma gaba n'ihu ife chizitara mmadụ n'ụkọ na ike agwụkwa na ya ma Chukwu kere na-anya na nwa ga-akpanye biko ndidi ka ga-eso a na-ekenekwazi Lady Ngozi Okonkwo oyiri